I want to say a very big thank you to all of you, my new subscribers and my old subscribers. Thank you for always being here for me. I really appreciate. Thank you. Today we will be talking about different types of masquerades in Igbo land that are not being seen by women. Grab your popcorn and wait. Ihe ọbụla ndị nwe ogbe na-eme na-etinye n'anya na ya ime ogbe ebe ọ na-akpọtụ ime ogbe onye ọbụla mara na ebe anyị nọ n'ime ogbe ọ bụ na Igbo onye Igbo chọrọ ka ebe Igbo na-aga n'iru ị na-esonye n'usoro ndị ime ogbe anyị nọ n'ime ya ka a na-akọwara gị ibe zụlezi ebe mara apụta anya gwa okwu aka onye ọsọ ndị nọ n'ime ogbe ekedekwa m unu anyị ga-adị ka echirichi ada agwa ime ogbe biko na-awachịkwa n'ime ogbe TV biko ọnwa Ada Chinwe Isaac ime ogbe ọmụka Igbo bụ Igbo mma mmanụ daalụ. Kedu ka ekesi anyanwụ? Ama m na onye ọbụla na ọbụma. Abụ m Nwaada Glory Ekenewu na onye nta akụkọ gị n'ime ogbe. N'ụbọchị tata n'ime ogbe, mụ na nwanne m a na-akpọ Obelu Eno. O wee sị ka ọ kọwala anyị ive gbasara ive omenala nọ n'ime ogbe. Kedu ke na-ava gị? Ava m bụ Anete Anekwe Obelu. No. Kedu ive bụ ive ị na-eme maka na avụlụ hụ na iyi akwa ọcha? Kedu ive ị na-eme? Kedu maka ive ji ile akwa ọcha? Njile yile akwa ọcha bụ ive na-eme ọdịnala ka na-eme ọdịnala Igbo. Abịa na be anyị ebu m ọtụtụ alụsị nwaanyị eneta ọtụ alụsị na be anyị. Daalụ rienne. O nwere ovive ọzọ nsị ka anyị jụọ. Ọkwa nwere mmanwụ n'ala Igbo nwaanyị nara ahụ. Mmanwụ n'ala Igbo nwaanyị nọ n'abụ dịka ụdị anyị bụ ndị Mmụeri. Abịa na Mmụeri ama m ụzọ mmanwụ n'onye nwaanyị nọ n'abụrụ. Nwaanyị a na-abụrụ Ayaka. Nwaanyị a na-abụrụ Ọmaba. Nwaanyị a na-abụrụ Okwulumpi. Nwaanyị a na-abụrụ Ịsatọ. Apụtara m ikwu di ya n'ụdị aka ọ dị na nwaanyị a na-abụrụ ya. Then ọ bụ na-eto ụdị mmanwụ ahụ n'ibe eme bụ na onye mgba ama ya ebu ekwe ya nọ n'iru na-etinyekwa na-asị ogbozigba na ibe na-emebe abụ na ọ na-akọwa ndị mmadụ na ajọ mmanwụ ahụ na-abịa ka ụmụ nwaanyị wee nwee ike wee pụrụ ka ya nọ n'ezigbo ya esi wee gabere abụ mmanwụ ọgasịzịa ọ bụ na anụtụzie ọgasị onye aja ezozi ọgasịa nwaanyị nwezie ike gabere mana nwaanyị via na-amara ụma nya mistakenly ọ bụ na nwaanyị bụ ụdị mmụọ a mistakenly kedu ive nwere ike ime? Ọ bụ na nwaanyị abụ ụdị mmanwụ ahụ na-amara ụma ọ na-abịa eje jụọ ese ajụta ese anwa ekwu ive eju abịa wee were akwado mmanwụ ahụ ma nwaanyị ahụ ka nwaanyị ahụ ya ka ọ ghara nwere nsogbu ma nwaanyị ọbụla pụtara nne bụ ya kpachala anya dịka ahụ ya na ụdị na ọ na-enyo enyo ọ na-ewetara mmadụ ọnwụ ọ na-ewetara onye bụla ụdị ahụ na ọnwụ ma onye mere ụdị ahụ ya na nwaanyị malụ ụma nyoo mmọnwụ ya ndị oke mmọnwụ nwaanyị nara ahụ nwaanyị malụ ụma nyoo onye o nwere ike ịnwụrụ mana ọ bụ na ọ mara ụma wee vụ ya na ọ vụrụ ya n'ike na ọ mara ụma ọ nwere ya eme ya edozi nwa edozi gwadalụri nne unu abụgo na nwaanyị a na-avụrụ mmanwụ oke mmanwụ n'ala Igbo ọ malụzi ụma avụ ya ọ nwụrụ enwere repercussion ọ bụ na ọ mara ụma wee vụ ya a na-edozi daalụ nne anyị ka nọ n'ime ogbe wee na-asị unu nke onye chiri nyazelu mụ na nwanne m a na-akpọ Obelu nọ n'ime ogbe ngwa kenekene ndị ime ogbe ekenere m unu rinne ekenere m